Joy Igbo bụ ọṅụ, not aṅụrị, ọṅụ bụ joy, not aṅụrị. Happy bụ aṅụrị, bụ happy, aṅụrị. Promise bụ nkwa, bụ promise, nkwa. Gịnị bụ patience? Ndidi, bụ patience, ndidi. Gịnị bụ contentment? Afọ ojuju, afọ ojuju, afọ ojuju, ojuju, afọ ojuju. Gịnị bụ anger? Anger bụ iwe, I am very angry. Ezigbo iwe na-ewe m, ezigbo iwe na-ewe m. Ngwa, gịnị bụ thought? Denyere m ya n'ọdụ ozi.